In a very special way, I want to use this opportunity to welcome everybody here today in the house. And we all know why we are here. We are here because of our brother, Ezeji na Vienna. Odogula Awasapiru, na Chiochi. This is your day. Be happy. We are with you. So, I want to thank everybody and at the same time, for you guys to give me this privilege to share this great occasion today. I thank you all. And I welcome you all in Jesus' name. Please, can we, audience, please. I also want to apologize to every one of you today because we start this occasion late. But I promise you next time, we're going to start it in time. I apologize on the bottom of my heart on behalf of the celebrants. And next time, I am happy also. So please, every one of us here know Ezeji. And we are here because of Ezeji. Let us support him. He paid for this hall. He paid for this hall. He also paid for so many things that are eating here today. The food that are eating here today. I urge you to support him. Anywhere we are doing something here in the Ezeji needs to come out. Only him take stage to support all the parties we are doing here in Vienna. And I think today we have to pay him back by supporting him. We are Parliament, I greet you all. Ambassador Pressure Club, I greet you all. Other organizations that are here today, I also greet all of you, including African Catholic community. I saw a lot of them here today. I greet you all. And I urge you to keep calm, eat and drink, but don't drink yourselves. Don't drink and fall down. But then, you're going to eat and drink here, laugh in, then we're going to walk and laugh by Jesus. Thank you very much, and God bless you. A hand of applause. I think it's a water. And we are entering the President General, Ambassador Cultural Club here in Vienna, and the Vice Chairman here in the local government area, also resident here in Vienna. God bless you, Chief Gabriel Iberi. Now we are entering the prime stage. Cameraman, Ahina Shewaji. The garden, Ana Wajada Zuribo, Lakandina Marono. If you don't understand our language, whatever we are speaking there, ask your neighbor will tell you what we are trying to do. So, Ezeji, before now, Abashi is go, but this is don't call him. After all, not the one demon was dead, he didn't be said.
on eme icho emuranya icho ine yora a democratic land ora ga woni fige eme so I'm about to hand over the microphone to His Majesty Felix Honora. Solely and solely Yamapun Onyama toke suwe waji. Our MC partially is ending now to be allocated in near future, but now Ezeji is directing his affairs. Makanaji Abrefo Wazi. Onyosu Kayani Awaji and Awaa MC have no power anymore from now. So ladies and gentlemen, to warn you, Iwaji Ada Asuoyibo, if you don't understand our language, near your man, near your woman, I'm going to give you from now. God bless you. Officially, I hand over to His Majesty Felix Honora Ezeji Awaa Monoka. God bless you. Thank you, Honorable Brundi. Because Waji, Anna Noibo, because I know to I'm achieving now I Makia where the no star. It doesn't mean I need the money in the man, my angels on it. I'll just wait here. We hope of Puya change Makiawe. Let Makiawe no star. In the womb of Puya. So now, you walk on a dume. The average Makia, where you walk on a dume. So as now, Uzwa Mara, Yan Neighbor, I am all because one more die as a banado, one winning order, and one winning now die. Because when I am absolute silent, I will motivate my guy. So because here we put Makia on our dinner. People are watching, and we will surrender watching. And I'm not Awaa because I'm not this and this together. I will now have to put them in Nacha, so now I'll pop it out. Ezeji, Jemba, Viana, Northwell, you were no yellow, you were watching Macaronia, you were Wapanuji. So all I say, people now watching, came when they came now. I cannot money to them money. Okay, so you never need to. So I'm asking, Nambu, Kamofta, Chairman, Anambra Progressive Union, Chief Charles of a Ekidemi, Biko, Ekidemi, Biano now. Because academy, applause, all the reason. All the reason. It's not easy. I make it very easy. After challenge them, I'm after one. Oya chairman occasion of today. One chief, Aloysius, high chief Aloysius. One Subiaga, and as for that, you can understand. You can aka. I didn't know enough to one, they not an article. Chief Andy, okay, one of Bossy, Nze, Lukunza, and Bossy, you got a big applause. I don't want to be Bossy. See, can point that. Before you don't know, we would have Wien also. Those are one of the pioneers. Only men are in the
onye na-eyigbo akwụsị ike n'obodo a ndị mgbe anyị bịara anyị na-eṅomi ihe ana m akpọlite Chief Vintus Nwachukwu ka ọ bịa na onye anyị awagoje ọgwụchaba ahụ afọ na ọ nọzi n'ụlọ mana anyị na-arịọ ka ọ bịa nọ n'ebe a Reverend Father Savio Father Savio anyị achọ ka ị bịa witness ya anyị occasion na-abịa nara ndị ụwa biko ka ọ na-abịa aka biko aka wụba aka wụba aka wụba aka wụba aka wụba ọgụbere a na-akpọlite chairman emeritus Royal Parliament Club of Vienna in the name of Mr. Okadibo Ogwakambo Anaboyo Yinoyi Akawu Anehu Nsipaka mkpọpụta maka na ọ ga-awụchi oyi ahụ kpọfụta ọgọ nwoke ụdara ọ bịa nọrụkwa wee witness ya onye oke ọgụ nwanne m nwaanyị ihe ọfụ ọgọwụchi oyi na-akpọpụtakwa eze ebu n'afọ eze taya high chief eze ebu n'afọ eze taya biko pụọ na aka n'ebe a biko aka dị Anya Enugu ji afụ ụzọ Koron Chief anyị si ka ị bịa nọ n'ebe a witness ya n'ime gwa Enugu ihe efu aka dị last but not the least Mr. Sanson Chairman Awaa Progressive Union here in Vienna. Mr. Sanson, wherever you are, you come here please. We need you here. Chief Peter Okolia ọbịa nọchite biko na aka dị ya aka na so na-emezighị oge ose anyị Nzakịrị bịa nọchite Mr. Awaa Nzakịrị Sọni Abakaliki ebe a bịa nọchite Mr. Awaa ebe a biko nke ọ na-abata aka wuru ọcha ka ọ da Zakọ n'obi oke nwa yes so onye niile zuru oke n'anya Igbo niile zuru ebe a n'anya Igbo niile zuru ebe a ma ndị Ebonyi ma ndị Anambra ma ndị Imo ma ndị Delta nwanne anyị ndị Igbo onye ọbụla zuru ebe ma ndị Abịa ọcha ka ọ daa so dịka nwanne m agbara okụzi ka esi eme asị ka anya ọdụ ọ bụrụ na-emete ihe igwuo mana ọ naghị emete ọka bịara aka ọ naghị eredi so biko anyị onye ọbụla dị ebe a yes anyị onye ọbụla dị ebe a maka na ụbọchị akara aka eji isi egwe anụ ọhịa ahụ ihe eji maka wee bịa ebe a so anyị na-ebido anyị na-achọ ịwa ji akpọpụ ndị ichie niile ndị ichie ndị Anambra ndị ichie ndị Imo ndị ichie ndị Abịa ndị ichie ndị Ebonyi ndị ichie ndị nwanne anyị na Delta Enugu anyị na-akpọpụ ndị ichie ndị a niile ka ha bịa n'ọlụ na-akpọpụ ndị ichie ezi ahụ ka a si ebe onye nọ ka ọ na-awachi obodo niile nwere ndị ichie anyị na-akpọpụta ncha niile abịa na ala anyị na-achị anyị na-achị ụwa maka na akpọghị ụtọ atọtụ ihe ọkpọrọ ụtọ ka a tọrịda anyị nọ n'obodo a nwere stand anyị ji eme omenala anyị asụ omenala adị omenala ndị delera maka na omenala dịra mana anyị enweghị ndị obodo kpọ histe anyị enweghị etu esi nwere mbido omenala mere anyị ji wee mara ka esi eme
Awụrụ ọbụrụ omenala ya ahụ otu esi eme wee na-asị na awa ji ya kedu onye ejidere m otu esi awa ji asịghị n'ọdụ n'ala Igbo a eji awa ji etinye oye afọ ụgbọ otu a ga-esi awa ji oge esi ekechi ji ahụ etu esi ekechi n'ụbọchị afọ biko ụbọchị eke ụbọchị oye ụbọchị afọ ụbọchị nkwọ eji agbakọkwe dị chie Mekuye toi. Ya. Ọkwa nke ọzọ fọ. Oye afọ nkwọ oye eji agbakọkwe dị chie Ọjọ́